Introducing oneself in Igbo. Nkọwa onwe. What is your name? Kedu aha gị? My name is Kanayo. Aha m bụ Kanayo. Where are you from? Ebee ka ị si? Onye ebee ka ị bụ? I am from Frederick, Maryland, United States. Esi m na Frederick, Maryland, nke dị na United States. Where do you live? Ebee ka ị bi? I live in America. Ebi m na America. What do you do? Gịnị ka ị na-eme? I am a student. Abụ m nwata akwụkwọ. How old are you? Afọ ole ka ị dị? I am 10 years old. Adị m afọ 10. Some household objects. Ihe ndị a na-ahụ n'ụlọ. Chair, oche, tebụl, okpokoro, key, igodo, clock, elekere, television, igwe onyonyo, pressing iron, nde akwa, clothes, akwa, fan, igwe akupe, air conditioner, ntụ oyi, phone, ekwentị.